ụmụaka nọ n'ụlọ chetakwa na anyị ka nọ n'oge ọjadịlị ihe oge ya ruru ugbu a bụ oge nsupe ụmụaka ndewonu ndewo adaeze ngwa ka anyị gbapụ ya ọsọ onye ga-asụpere m akpị obere maazị akpị aha m bụ obere maazị Munachi aza ya bụ akpị na-agba agba obere nwada aha m bụ obere nwada Mbachi gọziri m nsupe akpị bụ akpị kụpụrụ ya aka kedu onye ga-asụpere m ite obere maazị aha m bụ obere maazị Munachi aza ya bụ ite kụpụrụ ya aka kedu onye ga-asụpere m akwa obere maazị isiokwu ike aha m bụ Igbokoro Chinedu aza ya bụ akwa akwa obere nwada aha m bụ obere nwada Mbachi gọziri nsupe akwa bụ akwa kọrọ ọnụ ya aka kedu onye ga-asụpere m aka ngwa obere nwada ndewo aha m bụ aka kedu onye ga-enyere anyị aka supe aka obere nwada obere nwada nka afa m bụ Chizara ịsụpe aka bụ aka kụpụrụ ụnụ ya aka kedu onye ga-asụpere anyị iko obere maazị aha m bụ maazị Edegbolu azịza ya bụ ọ maghị ya onye ga-enyere ya aka obere nwada nọ n'isi isi aha m bụ obere nwada Nwamọchimamanda azịza ya bụ iko kụpụrụ ụnụ ya aka ọ zụtara ya ọ dị mma ụmụaka ya bịara n'isi njedebe oge nsupe na oge ọjadịlị ihe omume ọjadịlị nke tata ụmụaka ndewonu ndewo adaeze gbam